simeni sikarite mana ya mara anyị na ga-ekiri ko nwu kweze nwa gbaweze nwa sọgwa n'ọbụ m na-ekwu higija narụ m obele narụ m nkwụ higija che nwatakịrị ihe narị ekwa ka ije ze m je keta ọkụsara m nyikwasị m na majugo ọ bụ gọnọdọ hele asọ ime zerụrụ alenya anyị kpụrụ gada n'ihu gwa ya okwu nọ na anụ ihe arụsị kpara ike anyị gosi ya osisi ejiji apị ya ọkwụ na-ekwu ga-adịgo oyiyi gị na ị ga-echidele obi lara medelara o ana m anọ ya rọbụ esusu adịghị n'ụzọ ogirigiri ma na akwụkwọ sị na anaghị arị elu umeze chitoka bịa ma chaja chiworọrọ chijuru tara ọrụ igbuluegide n'ezi na-ekele m nnu onye na-anụ ọnụ ya bụ nwanne ka nweze nwajugu nwado nwana nweze nwajugu omeshi nwa mụrụ na ọkọchị ma ọ ga-egbegba nwa m mara uyo gị na-ebu na ya mama m soro ole chara ka ekwu asị m na-asị ma ọ bụ ka mkpụrụ ogweshi na-achị dị machi adaeze nwa sụkasa dị dekarụ mmụọ mmedomede ọha bụ na m mụrụ m mmeso na ngesibe ndị nwanne m ọ bụ mmemede aga ogo You can do better than that. If you've ever been on stage. We see you guys 2023. Vote. Do not hide your vote and your vote will count. So together we're going to change Nigeria.